Kotobaton eze egwu eje na Villa Point Jokweba mna ndị ogala na mekozikwa obula gabula bu kono ogala ko is not ko na tezi ko na mesi ko na tonga to background matter sigi na tonga to background matter ni ene nwere go no wata mu ni na ekele ụnyame eze egwu eze chi na-agbara ọgụ n'ọma mara ọgbakọ igbo worldwide ọ mụ na-akpọ gị igwe ya mụ na-akpọ gị ịma Villa Point ka anyị na-ekwu maka ya ọ sara enwere mmadụ ka enwere ego anyị tinyere ya arụ na Villa Point coming Sunday in October 3rd starting from 6 o'clock nke mbelas till 12 o'clock in the midnight. Yeah, igwe bụ sad ọ mụ na-akpọ gị achọrọ itinyere m arụ with your guys, with your guys and all my fans ndị egwu m na-amasị ọ na-eme na Villa Point nwanne mara eziokwu igwe nwanne mara eziokwu na-afịa ọma na-ele onwe ya ọgwa na onye ihe dị ka mmụọ odogwu na-akọ meri nata iwe adịghị mma